agaghị m awa. Biko nwunye di, ụmụnne m bịara na mberede na-enweghị m ihe oriri. Mba na mgbala gị ọrụ sụkwara ụkpaka. Enyi dị ajọ nwunye di, o were ihe m sị ka m jụọ gị. Ọ bụ m ka ị gwara m ije di, ngawa nkụ gị chịrị, mwute ede gị chịrị, ngawa mmiri gị kuru. Nke ugbu a bụ ose nọ na mbala m, ị ga-egbekwa m tupu Ugadi, ị na-ebo m oshi. Ụmụ dị anyị gada anụ ya anụ. ha nụwanụ, ha nụwanụ, ha nụwanụ. Ana m ezo ya ezo. Ị ga-agwakwa ha ihe m zuru. Kịtị gịnị? Akpọrọ gị enyi die ya dịka ibe ezigbo mmadụ. Onye ị metụrụ ahụ gị mịa ya chọchọọ. Odudu oriakụ ọkụ. Ugadi, echedu m na ị na-egwu egwu. Metụkwana nwaanyị ka m bụ. Enwekwara m ike ikwu ụkọ ọjọọ. Gezie ntị ka m gwa gị. Onye riri ọkọ onye oshi mma. Ọzọkwa oshi dị n'ụdị n'ụdị. Oshi nnọkọ oshi ahịa mma. Oshi m zụrụ bụ n'ụlọ ma chetakwa na gị kụziere m. Ugadi, chọdụrụ ka m gwado gị okwu. Akpọrọ gị Ugadi, gị na-atụgharị ụga. Ọ bụ ihe ịtị ka ịgwa m. Ihe a ụka agbawala onye oshi asawo. Ibudu nwoke ka ịbụ nwaanyị oke abịa, oke osisi na-anaghị amị mkpụrụ. Ọchịcha mere ihe baraketo site n'ihe ikpọrọ bịa dị amụsụ. Ichigide na nwoke mmadụ na-amị ọbara jụrụ ịtụrụ ime ma ya afọ ọmụmụ. Ọchịgbu ọ bụ ihe okwu anyị azụkọla ya. Ọ dịla afọ ole ị bịara dị n'ala ị bụrụ nwaanyị, osikere ya aka ihe. Nwaanyị aga ihere eme bụrụkwa gị Chineke onye okike ndanụza anya bajuju. Ọ bụ nwoke ka ọ bụ nwaanyị, nyezienụ m nwa ka isi ihere ebighị ebi na-egbu ọmụ n'ụwa. Ọ na-akọrọ onye ụwa, ọ bụ chi ya ka akọrọ ya. Ugadi, ebe ị chọrọ okwu n'ụka ka m nyezie gị ya. ngwanụ. Ebe ịbụ ọmụ nwa site n'ike aka gị. Iji ụmụ ole ise olekwanụ ka di gị nwee n'ime ha. Kama m ga-atụrụ ime n'ọhịa n'ụzọ ka m chere chi m. Ọkwa ị na-akpọ nwa onye oshi ikweberela. Obodo ole ka chụrụ gị ọsọ gwa gị ọtọ gbuo gị n'ahịa nke okwe ma bụ oshi anụ. Isonye Ugadi ya ndị a na-asọ ihe dị n'ime ọkụ, ihe dị n'elu ọkụ nsọ bịa ka a na-asọ. Ị kpọrọ m onye oshi ahịa? Ee, ọ bụ sọsọ n'ahịa Nkwokwe ma na-afọ ezu mana afọ ụmụ na-anọ ori ụmụ obom. Ụzọ akwụọla gị, arapụrụ ahịa ọ ga-ekwe dị ngwọta. Akpọkwa m onye oshi ahịa ala fọpụkwa gị. Ọkwụ na-ahụna gwakwanụ ya si ekwukwala m. Akpọkwa m onye oshi ahịa ala ọbụ ịlara eketeta afụla n'ọmịimo. Ugadi, asọpụrụla m gị, gị kwukwa m ọzọ. Aga m ekwu gwarakwa gị mụ na gị dịbụkwanụ na mma. Onye tinyere gị n'ụdị omume ya ọ gaghị adịrị ya mma. Akpọkwa m onye oshi ahịa ebe burukwa gị na ụmụnna gị iri na gịnị gwanye m okwu. Ugadi, Ị na-ekwukwa m na-enweghị ihe mere gị. ụkpakụ m na eze gị, ntụtụ mma ekwukwakwa gị abalị, nkịta rịkwa gị elu. Wee gaa maka ọnụ ọjọọ. Ọgụ na-ahụ na ngwere chụkwanụ n'obi ọnụ ya n'afọ were nke gị.